Igbo Igbo ndị ọma ekele m unu anya wọchala n'ụtụtụ ọma nụ kedu na n'onia onye na n'onia bụ nwanne na oke Chima Isaac onye ka na-etu the catechist ọ bụkwa n'ụtụtụ ọma na isi mbido telivishọn ebe ihe ọma dị iche iche si abịara unu eziokwu n'anya unu ga-afụ na ọ bụ sọsọ m na ebe a Ada Jizọs onye ọ na-abụ mmadụ ya ọ nọkwa ebe a eziokwu nwekwara nnukwu onye ọbịa ọzọ pụrụ iche onye ndị ada ekiri n'ihe onyonyo n'ụbọchị niile eziokwu ose anyị nọ n'ụbọchị tata ka onye na-ekwu maka ya Christian Paul anyway ọ ga-adị mma ka o were ọnụ ya wee mere kekowe onwe ya n'oge na-adịghị anya unu ga-anụ ya Ada Jizọs the catechist Igbo bụ Igbo njem ọnụ Igbo na-azụ mba ana m asị gị ụtụtụ ọma nọ ọ bụ ụtụtụ ọma n'isi mbido TV ka anyị si wee na-abịala ụnụ obi dị ụtọ na-anabata anyị na ezinụlọ gị n'ụbọchị tata aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV otu isiokwu anyị nwere n'ụbọchị tata nọ dị ọkpụrụkpụ ọbịfe anyị na-aga n'iru ka onye ọbịa gwara onye ka o mee gịnị ka o were aka eme gịnị bụ onwe ya Debe anyị ana m ekene unu aha m bụ Christian Paul onye na-eme ihe ejije ma ọ bụ ihe a na-akpọ drama na ihe onyonyo ọ dị mma Igbo bụ Igbo na-anụgo n'ihe anụ mana o nwere ka o ji wee kwuo afọ ya Christian ama m ka eji wee bụrụ ị na-awụzi onye Igbo na-aza aha oyibo nke mbụ awụrụ nke Igbo ewuru nke oyibo nke bụ ọbụrụkwa nke oyibo ka njikọnụ Christian Paul biko ọbọnwa gị afọ dịka afọ Igbo nọ n'etiti ya ka ya gwa na ụmụ Igbo maka na ọnwụ n'ihe ejije ndị Igbo ka anyị nọ biko gwa ndị Igbo afọ Igbo gị biko doo afọ Igbo mbụ Chukwudị ama nke si nọzide mmadụ na-emezi n'ebe mmadụ na-esi mmụọ kedu ebe a na-ekwu ihe a ọ dị mma ka anyị kụọ ya bụ ntu n'isi ya gịnị ka anyị na-ekwu maka n'ụbọchị tata dịka Ada Jizọs ji wee gwa gị ife anyị ji wee bịa n'ụbọchị tata bụ ka anyị kirie ka anyị leba anya na isi gịnị mere abịa n'ala Igbo isi ego a na-ada eme n'isi nwaanyị ya bụ ego a na-ada akwụ n'isi nwaanyị na ala Igbo anyị bịa gaalịa kparịta jee dịkwa ndị mmadụ ajụjụ ọnụ anyị abịa fụ na o nwere ọtụtụ ebe nwee ebe n'ala Igbo ifu na ego a na-eme n'isi nwaanyị karịrị akarị anyị asị mba na ọ bụ ihe a ga-adị mkpa na anyị ga-enebe anya n'ụbọchị tata maka na ihe eme n'ọtụtụ ndị inyom n'ala Igbo ha na-agasị na ha na-anụ dị ọbụna dịka ọwụdị na mma adịghị nkọ ka ọbụ na isi na-agụwa dị nkọ nwa mgbe ka mara akpụ isi ọwụ ya nwa afọ Igbo biko anya ka anyị chi nebe anya n'ụbọchị tata biko anyị na-asị gị ebe ọbụla ị nọ ka ime gịnị ka ị were ike gị nye oche gị ejekwa n'ebe ọbụla maka ya bụ okwu n'ụbọchị tata anyị ga-eji nwayọọ gịnị wee tụchasị ya maka na oge anyị tụchasịrị ya ịbụ na igbu onye na-eji ego dịka ndị na-achọ ire nwa gị ele ọ bụkwa na di na bịa ya anụ ndị na-achọ ire ya ele ama m ị ga-enwegharị ka ndị iti na-akpọ rethink nwee nchegharị n'ime onwe gị si mba na ọwụ otu a ka ọ dị mma ka e wee na-eme ya bụ ihe ọkwa ya the catechist ma gba nnọọ jiri achọ m ịnapụ okwu n'ọnụ ma biko ọ bụrụ niile esonye achọ ka anyị sonyela anyị na social media platforms anyị ọ bụrụ na ị na-efe anya n'ife onyonyo ị ga-afụ Instagram ị ga-afụ Facebook ị ga-afụ Twitter ị ga-afụkwanụ YouTube biko ka ị gbaje ebe a mgbe ọ na-epiri ya isi mbido TV ọgba jim ka isola anyị n'ihe anyị na-ekwu maka onwe ajụjụ ị ga-ajụ nkwu ị ga-etinyela anyị ga-anamata ya otu o mere Igbo bụ Igbo ndị ọma biko anyị na-achọ ka anyị jee obere ezumike anyị nachite azụ ya bụ ngwugwu a ọwụ ibe ya emi aka a ga-eme gị na ya atọghapụ ya biko kwụrụ etu anyị na-abịa